ihe jiri ka Richard Aloma eze ala ọdụ village vice chairman representing my chairman Mona Nuno. Anyị bịara maka ihe gbasara ka ọhịa dịka m siri mara mgbe m nọ na nwata 1963-64 nọ n'ụlọ ọhịa wee ebe anyị na-abịa agbasha school anyị gbara ọtọ bịa ọhịa bịa gwuo mmiri kumi lawa ma tolitesi ugbo ahụ gwara ta ọhịa adịghị otu ọ dị ma nwanne ya nwoke enyi nna ya Obiọha chọrọ imezi ka ọhịa dịkwa otu ọ dị mgba anyị nọ na ọhịa houses na premises now na-ekele nwanne nwoke enyi nna Obiọha na-ekele ya dịka o si kpọta onye ọcha ka bịa mezie ka ọhịa dịka otu ọ dị mbụ. Eze Onọgụ bụ isi Onọgụ bịara nga so na enyi nna ya Obiọha ọ gawa nnọọ ka ọ na ọhịa dịka otu ọ dị na mbụ dịka nwa eze ala ọdụ Owere Nkwụ Ọjị ka m na-ekwu ihe a si na anyị sọpọtụrụ kwado enyi nna ya Obiọha ka ọ hụ na eze ọhịa Owere Nkwụ Ọjị gakwara dịka o si adị na mbụ. Dịka m siri nwee dịka si ekwusi m na m kwuo ka m na-ekwu ihe a n'aha eze ala ọdụ village dị na Owere Nkwụ Ọjị ka m na-ekwu ihe a. Dịka m si ekwu ya ọ nọ ma na Owere Nkwụ Ọjị wee obodo dị n'otu ọhịa wee ebe anyị na-ekute mmiri mara mma ọhịa garịkwana mma dịka enyi nna ya kpọtara onye Holland ka ọ nata ọhịa dịkwa otu ọ dị na mbụ. So unu jisi ike ndị Owere Nkwụ Ọjị biko nụ ana m ayọ na ayịyọ dịka eze anyị si kwuo sọpọtụ ọnụ enyi nna ya Obiọha nwanne ya nwoke o ji kpọta Holland ka ọ nata na ọhịa dịkwa otu ọ dị na mbụ. Ọ na-anwụchilo